Ehihie ọma nụ, ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Ugochi tupelu Oraifite, Nwadama, anyị na-akpụ alụ. Ihe ndị maka abịa n'ụbọchị taa ka nkọwa gịnị bụ dibịa na-abụ isiokwu n'ụbọchị taa. Aka m bụkwa onye nke gị, onye mgbasa ozi ọdịnala Igbo. Igbo asị nke ọma ka mere nwoke mere nwaanyị. Onye ọbụla na-anụ olu n'ụbọchị taa, asị ka ihe mere gị. Onye na-achụ onye daa, onye na-asị na ihe ị na-eme ama enwe isi, si were isi onye ahụ tinye ka onwe isi ise. Asị ka orie mara anyị mma, orie ọma nọ, sị ka mmụọ niile na-anara oke na orie ka ọ bịa nara oke na aja niile anyị ga-achụ n'ụbọchị taa. Gịnị bụ dibịa? Ka m marụ gị atụkọwarụ gị ihe bụ dibịa. Dibịa bụ onye na-achụ àjà, onye na-agba ụkọ n'etiti chi ukwu na mmadụ. Onye agha ka eji ekwuru atụ ilu sị na okwu mmụọ na mmadụ anara ebi n'ọnụ ofeke n'ọnụ dibịa ka ọ na-ebi. Example ka nwere onwe mmadụ. Ụbọchị echiri m dibịa, mme ya atụrụ anyị ka anyị uzo layman language ka ị nwere ike ghọta. Ụbọchị echiri m dibịa na saịdị mpaghara Igbo ebe m si, abụbụ onye Oraifite. Oraifite bụ nwanne Nnewi, anyị ebe a na-edo. O nwere ihe anyị na-akpọ ịwa akpa aja. Ụbọchị anwa na ọdịnala Igbo ka a na-ewe ụbọchị echiri mmadụ dibịa. Ụbọchị a na-awa mmadụ akpa aja, ụbọchị a ka a ga-ekoro akpa dibịa wee konye gị. Ekonyechara akpa dibịa, ekotukwa konyekwa gị ọzọ. Ụbọchị a na-agwa gị ihe, ụbọchị a ka a karịrị m ihe niile, na m ga na-ekwu eziokwu n'ebe ọbụla m fụrụ eziokwu, na-etu mma akwụ n'eziokwu. Ịwanye ya ịwa akpa aja pụtara na ụbọchị anwa ka a na-echibe gị onye na-achụ aja. O nwere ihe dị iche na aja dibịa chụrụ. A sị na ochie dibịa chụọ aja, ọ dị ka e were nye ndị mmụọ n'aka. Ị ghọtara ya? Ịda n'ilu a. Echie mmadụ dibịa, o nwere ihe dị iche na aja dibịa chụrụ na aja onye nkịtị chụrụ. Mana ihe m chọrọ ịkọwa tata bụ uru ọ bara mmadụ ịchụ aja. Ịchụ aja maka nwanne na-achụ aja, onye na-achụ aja ihe a na-eme ya. Ka mmadụ ga-atụ mgbe gboo, ngwuru ọbụla ndị nna nna anyị ha bi, a na-enwe ihe enunu gụnyere ewu, atụrụ, ọkụkọ. Ị ma na o nwere mmụọ entities of powers nwere ike ịbata na ngwuru chọbụ ihe ọ ga-ewe. Ọ pụtazie ọfụ ya ọbụ ewu na ọkụkọ, o nwere nke sọrọ ya nọ. Ịpụta ụtụ ịfụ na ewu mmadụ nwere ike kpaa ọwụrụ. Ị ghọtara ya? Mana kịta na ụdị laịfụ a na-ebizi kịta, ụfọdụ ngwuru enweroziri ihe enunu chaa. Ụdị mmụọ dị etu abatazi ọnwụ na enwere ihe enunu dị nụ, mmadụ anwụrụ. Mana ndị gboo ghọtara ya etu abata na ndị gboo na-akpa ihe enunu. Ihe eji akpa ya ahụ maka benefit of ụsọ ka eweta anụ, mana ọ ka ọ dị na ngwuru nke ezi onwe ihe bịaranụ, kama ọ ya enwe mmadụ were anụmanụ. Ị ghọtara ya? Nwanne, ebe ị nọ na obodo ọbụla ị nọ na-achụ aja. Nke bụ isiokwu na obodo ndị ụmụnne anyị dị nọ mba ofesi, nọ Europe, nọ Asia. Nwanne, ị na-agba mbọ mara ịdị achụ aja. Ụfọdụ ndị nọ na Nigeria, mana ọ na Abuja, ọ nọ na big cities, o nwere ike ịchụwu aja. Ịma ụlọ mmanụ nwe ha na-akpọ aja ogologo ezi. Ịbụrụ onye na-ada agba n'ụzọ, ịnọkọta iwere akwa tụchuo onwe gị wee chụpụ aja n'ilo. Ịmara ọ na-ebupụ nsogbu, ọ na-ebupụ nseke, ọ na-ebupụ ụchụ. Ọ na-eme ndị akara ogiri kpuchie ọnụ. Ị ghọtara ya? Oke, o nwere ike ọ nwụrụ ibi obodo oyibo, ebe ị nọ ha bụrụ ebe ị ga-achụwu aja. Ịmụrụ na ọ dị mkpa na ị ga-enwerịrị onye dibịa ji eziokwu ga na-achụrụ gị aja. Nwanne, na-achụ aja. Ịbụ onye na-azụ ahịa ike, ma ọ na-arụ ọrụ ike, ma ọ bụ na-eme ụdị biznes ọbụla ị na-eme, maka na ihe ọbụla onye na-eme ewu ubi ego ya. O wee bụrụ na ị dị achụ aja, ịma ọ na ị ga na-enwe ọghọm.
ụfọdụ ya asị na onwe ndị ya asị na ha nọ Europe 10 years 15 years nwee ihe mepụta ụfọdụ nọrọ ọgbọsọ ahịa onwe onye na-ego ụfọdụ nọrọ gwana ha gbachaa mbọ ka nwoke ibe ha nọtị nwanne na-achụ àjà ọ bụrụ na ị chụwuru àjà nwee na onye na-achụrụ àjà n'isi gị ya na n'isi biznes ị na-eme ya na ọrụ anyị na-arụ yes ọrụ anyị na-arụ na-ahụ ekwecha gị nkwa na anyị akwụ ụgwọ ịma ọ niile dịrị ịchụ àjà chụọ àjà ka nwoke na-afụghị n'anya ka nwaanyị na-afụghị n'anya nwanne o nwere àjà ị ya achụ n'onwe gị ọ bụrụ na ịchụrụ a sị na givers never lack ọkwa eziokwu na-achụ àjà ọ bụrụ ọsọ mmadụ ka a na-enye mmụọ onye na-enye mmụọ ihe nke bụ isiokwu na ihe ọ bụla i nyere mmụọ you will receive it multiple fold mmụọ ka esi achụ àjà o nwere ụdị biznes ị ga na-eme ị na-achụ àjà kwa ọnwa o nwere ofu enyi nwoke na-ejebe aka mgbe ọbụla ọ ya eje aka ọ sị m si chụọrọ ya àjà achụọrọ ya àjà ụzọ eghelu ọ bata na airport nwoke atụ ọ ga-abụ nwaanyị atụ ọ ga-abụ ọga ihe m na-achọ ịkọwara gị bụ na ị ga na-achụ àjà ị bụrụ onye na-azụ ahịa kpọsa ahịa na shop ị nọ na-achụ ijiji mmụọ na ị ga na-achụ àjà ị na-achụ àjà mmadụ ama na-eri okenye ị na-achụ àjà mmadụ ama na-apịawa gị azụ ị nwere ike ịkpọtụrụ m anyị na-enyere gị aka na-achụ àjà ihe a bụ na biznes ọbụla ị na-eme ma ọ bụ ọrụ ọbụla ị na-arụ na-achụ àjà nwee ndị àjà ha niile na ha ga na-achụ àjà once in 3 months nwee ndị nwere ike ị na-achụ every 2 weeks depends na ụdị biznes onye a na-eme nwee ndị na-abụ mgbe ọnwa na ha jere ahịa ha chụọ àjà otu a ka ọ dịkwa nwee ndị na-achụ n'ọnwa wedịrị ihe ị na-eme ọ ịbịakwute anyị agbara gị afa mara ụdị biznes ị mara ụdị àjà ị na-edere ịdị na-achụ ịchọkwa anyị na-achụrụ gị àjà ụbọchị ọbụla anyị ga-achụ àjà gị anyị sie na WhatsApp ọ bụrụ iwu onye mba ofesi dịka anyị si emere ụfọdụ anyị sie na WhatsApp fụ ka esi achụ ya bụ àjà fụkwa nna àjà a na-achụrụ ya achụ den lekwa anya fụkwa ihe ọma na-eme n'ụzọ gị ọnwa ajụjụ ọbụla ị nwere ike ịjụ m n'ihe gbasara onye ụkọchukwu a na-akpọ dibịa ma ọ bụ ịchụ àjà kpọtụrụ m ma ọ sendịrị m meseji na WhatsApp 08057837672 Ugochi tubelu Oraifite ị ga-ejikwa ndị ma wee chọta m na Facebook jụọ m ajụjụ ọbụla gbara ọgharị n'ọdịnala Igbo maọbụ jụọ m ajụjụ ọbụla ihe gbasara ịchụ àjà maọbụ ihe ị ga-eme gbasara ịgba afa ihe mara ihe na-eme n'ụzọ gị ya gazienụ n'ọfọ